Akụkọ mma akọrọ unu ọ gbasatụkwala ụmụ nwoke gbasatụrụ ụmụ nwanyị. Ya bụ, unu gaa nye ndụmọdụ. Onye gọnarịrị mmadụ n'afọ ime si anya wepụ emechazịa, ọ bụzi na o wepụ ozi, nwaanyị ahụ ewepụ ozi jee mụọ ọnya, nwoke ọzọ nụọ ọnya, nnukọrọ ya na nwa ahụ, were afịa tinye n'afa nwa ahụ. Kịtazi nwoke ahụ na nwaanyị 7 years ọ mụrụ nwa, ọ bịazie ka o were ezigbo nwa ya. Nwaanyị ọnya nyenye, ọ nwaanyị ahụ nye nwa ahụ ka ọ nye enyene. Ọ bụ ihe nchọ ka njụọ. Ya na ya na-ayị bili n'ụlọ fabi ebi, ọ dụzie ime, ọ si anya wepụ ya na ọ dụbere redi. Nwaanyị ajụ bulu afọ ime eje mụọ ọnya. Ọ bụ akụkọ nwanne anyị nwaanyị bịa kọọlụ m. O bulu afọ ime eje mụọ nwa, mechezie nụọ di. Nwoke Igbo ọzọ nụọ ọnya, nụkọrọ ya na nwa, were afịa nye nwa ahụ, nkwa nwa ọzọ, famuzi nwa na-abụ ọzọkwa, adịkwa ọ dị nwa na-atọ famụ. Kịta nwoke nke ọzọ bụzi the real father, ọnụgo nwaanyị ahụ asa anya, ọ mụrụ nwa, ọ bịazie na-asị nwaanyị ahụ kpọnye nwa ya. Mbụ nwa ọ jụrụ ajụ osisi wepụ. Ndị be anyị ọ si nye nwa ahụ ka ọ si enyene. Gekwenụ ntị ka unu nụla akụkọ, geenụ ntị, hụchanụ ntị ọfụma. Ndewo. Ndewo na ụmụnne, abịa m ịkọrọ unu akụkọ nwanne anyị nwaanyị abịa kọrọ m. Ụmụnne geenụ ntị ka unu na-amụta ihe. Ụmụ nwaanyị na-abịa na-akọ akụkọ, biko achọrọ m ka ụmụ nwoke bịakwa na-akọ akụkọ a, ka ọ bụrụ akụkọ nwoke ma nwaanyị. Anyị nọ na ọdịmma ezinụlọ, anyị nọ na ihe relationship na peji anyị akpọ Igbo Class World. Ya bụ ụmụ nwoke unu dịtụkwa open bịa na-akọ akụkọ, maka akụkọ a bụ akụkọ metụtara mkpụrụ obi. Ịghọtago? Akụkọ metụta mkpụrụ obi mmadụ ji ga-amụta ihe. So o wee bịa wee kọọ maka akọcha m maka nwoke bụ Luxembourg bịa si na ọya nwaanyị wepụ afọ ime na ọ chọrọ na ọka adụrọ redi ịmụ nwa. Ozugbo nkọchara ya, nwanne anyị nwaanyị agbalụ bịa si na ọ bụ ihe na-eme na ndụ ya kịta, biko ka ọ kọgodiri m nke a na nke a mere exactly ka nke ya. Ọ sịkwa na ọkwa ofu Italia na ka nwoke bịakwa dulie obi Itali bili nnọọ na-enwekwa aṅụrị na-eme ọfụma, na nwoke bi Holland ala nsọ abịa dukwelie si anya bịa ka anya na ya bili fe ebikwela ọ dịkwa ime. Ọ si na ọdụzie ime ahụ, ọ gwabakwa ya anya wepụ, o kwere ewepụ, ya na ya na-ese okwu. Ọ sịkwa na ọ yara ewepụkwa, ọ si na ọ yara ewepụ na otego o wepụbe na egwu na-atụzi ya. Ọjụ si na anya nụ ọnya, ọ sị na ọka adụọkwa redi kwa, ofu adịghị redi. Mana onye a na-ekwu, ọ sị na mgbe ahụ onye ahụ dịkwa 32 ya na onwe ya dị 30, ya na onwe ya dị 30 mgbe ahụ. Ọ sị na okwu esebezi esebe andị akwụkwọ ya esichere ike. Ọ sị dị na akwụkwọ ya bụ nne akwụkwọ jioko, nya akwụkwọ esiri ike akara aka, o nwere ebe ọ kwụnye, mana ọ ka jikwie na travel, mana akwụkwọ ya esiri ike. So mgbe ọ nọzi ala nsọ ahụzi ọya nwoke ahụ na-emekwa ọfụma, sikwa anya gaba Canada. Ọ si na o jekwe ha yakwali ya akwụkwọ, si na ejidelie n'airport ka ọ na-aga Canada andị ọ dị ime, editenche enyi ji maka ime ọdụ wee rapụ ya si anya naghachi. Ọ bịakwa ha ya alịa the same kwa ọzọ ya jebekwe Canada. Kedu ihe ọ na-eje Canada ime ka o cheze onye ọ bụ ya? Mana ọma akwa n'ọnya, ọ si kịta ka ọma nọ ihe ọ chọọ ime. So o meketezi ọnata, ọ sikwa anya wepụ, ajụ ya na onwe eju. Ọ na-enye m ụmụ nwaanyị advice sisi ewepụkwa na kịta ọ balia ulu na o jebezi Germany ka o jebezi. Ọ si na ọ nụzi na ịmụọ nwa na Germany enye gị akwụkwọ. O wee jebe Germany wee luo, wee tapene n'aka ofu nwoke, wee si na ọnya nwe nwa, na ọnya dị responsible, eji maka ya nyezie enye akwụkwọ. Asị enyechezie enye akwụkwọ, ọlụbazie ọlụ na Germany, akwụkwọ ya sizie ike, ọ na-emezi ọfụma. Ọ sị na ọ mụzi nwa ahụ, o wee bụrụ nwa nwoke ka ọ mụ. Ọ sị na 15 years ago ka ihe ya mee. Ọ sị na kịtaz ọnụgokwe di ọzọ, mụtakwa nwa na abụ.
maka o si ọ bụrụ na o wepụrụ ịma na ọ bụrụ na o wepụrụ nke ahụ mgbe ọ nwee ike ofe ihe emebie n'afọ ya ma ọ mụzi na nwa ga n'iru. Thank God na o wepụrụ. So na nwoke ọzọ bụkwa Germany abịago n'ọnya na ọmụgokwelu nwoke ahụ nwa na-abọ kịta fa bikwe peacefully happily ịmago na-eme ọfụma. Onye Igbo ibiekwe bịa n'ọnya. So kịtazi ọ sị na nwoke nke ahụ sibuli anya wepụ afọ ime ahụ ọnụgo nwaanyị o nwere nwa. Ọ si na ihe a mee 15 years ago mana ọnụgo nwaanyị. Ọ si na 7 years ka ya na ya bi kịta nwaanyị ọ nụrụ 7 years na o nwere nwa na ọ na-abịazi akpụ ya dutelie nwa ya na-ayụ anya dutelie nwa ya. O wee sị na ọ ya na-edunye ọkwa nwa ọ si wepụ. Ọ na-akpụ ya na-ayụ ya na-akpọ isi ana na-ebe akwa si anya dutelie nwa ya nyanwa sị na ọma ndunye. And ka m gwa gị na omenala Igbo imere ego nwaanyị ọ bụrụ nwa gị ọ chọọ odunye gị nwa ọ chọrọ ọrapụ. Ịghọtago? Ọ chọọ odunye gị nwa ọ chọrọ ọrapụ. Ndị befa chọọ odunyezie gị dashia gị ihe ayọta ya na biko ọ chọrọ ọrapụ ọ bụrụ gị nwe nwa. Omenala Igbo anyị bụ ndị na-akụzi maka omenala na ọdịnala ma asụsụ Igbo na ntọala Igbo anyị maali aka nri anyị mara aka ekpe anyị. Nwoke ilulu nwaanyị debe n'ụlọ unu na-amụ ozuzu oke na-amụ ozuzu oyi ọ bụrụ gị nwe nwa ahụ ma ọ bụrụ na ị mere ego nwaanyị ihe emepụ ego isi nwaanyị ama na ọ gị nwa nwe nwa. Ọ bụgodị si ego ka imeli ịgbara nkwụ ịgbara akwụkwọ ọ bụ gị nwa nwe nwa. Mana ọ bụrụ a na-imere isi ego ọ bụrụ gị nwa nwe nwa ya bụ ọ sizi na nwoke na-abịa enye ya nsogbu ya kpọ onye nwe ya na-ayọ biko. And nwoke nke ọzọ emega adopt wepụchie ya tinye afa nwoke ahụ n'ọnya nwe nwa. Ọnya dị mma bụ ịnụọ nwaanyị nwere nwa ya bụ ịnụọ nwaanyị nwere nwa iwelie ka nwa gị. Ọ bụrụ na ị nwebu nwa na-abụ nyanwa nwee ịbọ unu enwegokwe 4 unu tụkọta ya ọnụ welie ka ụmụ unu. Nwoke ahụ o nweburu ụmụaka mana ọnụ nwaanyị ahụ were afọ ya tinyekwe n'afa nwa ahụ. Ifugie afa nna ya ka nwa ahụ na-aza ọ ga-ejezi gbanwekwu ya wee zabakwa afa ezigbo papa ya gọnarịrị ya wee sisi wepụ ya. Ọ ga-eje mmie ụmụnne ọnya kpọnye ezigbo papa ya nwa ahụ ka ọnya jụ. Kedu ihe ọ ga-eme? Unu nwa zaa ya ka anyị jiri emụta ihe. Unu aghọtago ụmụnne? Zaa ya kpaa na alụ ngwa onye jụrụ mmadụ jụ ya wee si anya wepụ ya. Kịta ọ chọziri ya ọ bụ ya nye enye ọnya nye nwa ahụ ka ọnya rapụ inye enye. Ndewonu ka emesịa.